Daalụkwanụ ndị ọma na-ege ntị. Ekene m nwoke kene nwaanyị wesị ndụ mmiri ndụ azụ. Asị m mmiri ata na mazụ anwụ na nke onye chiri onye azụ elu. Ndị be anyị gee ntị ọfụma n'ife onyonyo a nna unu na-ekiri, and unu gechie ntị ọfụma. M ga-ala eke ka anyị were okwu anụnwa wee mere ife. Onye unu na n'onye n'ụbọchị nke tata bụ MAP eziokwu bụ ndụ 1 na Biafra land. And ife onyonyo a na-eme bụ gbastalụ the statement asari dokubo mme maka ndị Igbo. O mechere ife onyonyo a, afụgo many people bịa kwuo okwu maka ife onyonyo ahụ o mee, ebe o wee egbe n'ife onyonyo wee na-ekwu na nna ha lelu ndị Igbo and na ya ka ya na-emekwa and na onoji wee na-ebu ndị Igbo woto woto. Ọtụtụ ndị mmadụ ekwuchego okwu and ekene m ndị niile kwuru okwu kenesi unu ike. O gosi yes na ife gbasara Igbo ka na-emetụkwa some people n'obi and na Igbo ka nwee mmadụ. Mana o nwere ofu ife fọdụ and ofu ife ahụ ka m chọrọ itinye ọnụ. Unu n'anya unu malụ that na asari dokubo ọbụla sọsị anọ. Mụ a ga-ala eke ka ndị Igbo mbụ ndị Igbo gbaa mbọ ka ha binyite ọtọ, yali swept ihe anụnwa under carpet, yali just nefeli anya, ka ha jesu asari to court, ka ha gbaa mbọ na asari jee nga maka that very statement. By that time ndị Igbo ga-ebinyite ọtọ wee take this matter upon them, wee gbaba mbọ ka ha malụ ihe ahụ kala asari obi. Mgbe a ka ndị Igbo ga-eji wee mata ndị kwa asari n'azụ, maka na ndị Igbo kwesịrị ịma ndị na-enye asari dokubo ike iji wee bata n'ala Igbo wee na-egbu ndị Igbo. Yes, ụfọdụ ga-asị gị ọ na ịmahụ ndị na-eme, anyị ma na ndị ugwu na ndị ọzọ na-eme, mana ka ndị ahụ wee pụta ihe, ka ndị Igbo wee malụ ndị bụ ndị ilo ha. Maka na unu n'anya since asari mechere ife anụnwa, ihe na-atụ anya ka nnu the group of Igbo lawyers ntekiri upon themselves iji wee gbaa asari akwụkwọ na court ma kwechiri, maka na ihe ahụ ome dị against iwu na that country ahụ unu nọ. Now ihe nji agụ unu ya bụ na unu n'anya anyị etigo mkpu kwuo onye ọtụtụ oge si that na ebube agụ abụlọ ndị Igbo bụ ebube agụ. Now Hope Uzodimma na Dave Umahi with Charles Soludo mfọmụla ebube agụ. Unu n'anya unu afụ na ogbugbu na-egbu ndị be anyị n'Imo steeti bụ asari na-egbu ya. Mana ọ bụrụ na asari na-egbu ebu nsogbu nwe kịta nọ, kedu ndị na-direct ndị ahụ? Maka na mgbe ha yatala onye ilo gị ka ọ bịa gbuo olu gị nwanne gị nwoke, maka na ịkpọ nwanne gị nwoke ahụ asị, ngịnwa ga na-agbazili onye ilo gị ahụ ụzọ, o wee matacha ụzọ niile, ọ dịgo nkọrọ niile dị na be gị, onoge eji wee bịa wee gbuo dat nwanne gị ahụ ka e wee yala ijide ka o wee na ịkụzicha elu ụzọ, o wee matacha ihe niile ahụ wee bịa gbuo nwanne gị ahụ. Mbọchị onye ile ọzọ ga-abịa kwụ ya ụgwọ, onidilozi ka mmadụ bịa kụzie elu ụzọ maka na ọ matago ụzọ, ọ ga-abịakwa gbuo gị. Na unu n'anya ife niile a na-eme, mụ na onwe m ma na asari anala egbu ndị Igbo without ndị Igbo ịkwụ ya n'azụ. So ana m ayị ya ndị Igbo ka ọ bụla ayịyọ, ọ bụrụ na o nwee ndị ka bụ ndị Igbo nka mụ anya nka so n'ihe na-eme, ọ bụrụ na enwe ndị Igbo nka si mba na ama agbụwụ ndị Igbo naanị na Igbo ka nwere ife ha ji wee biri, ọnụ a ka ọ dịrị ibinyite ọtọ woluzie lụa obodo ahụ wee sobezie asari ka anyị wee mata ndị a, ka anyị wee malụzie ndị ahụ na-akwanye ọkụ ịbịa gbuo ndị youth Igbo. Mgbe akụnụ ga-eji mama karabari people ma ha kwa asari n'azụ, mgbe akụnụ ga-eji mama ịjọ people ma ha kwa asari n'azụ, anyị enwere ike idefend ndị asị na ha kwụghọ n'azụ ọ na ha kwụ until anyị ndị Igbo binye ọtọ jidegodo asari
wee nwunye n'ime nga mgbe akụnụ ga-eji wee mata the real enemies ndị Igbo nwe. Na-ege ntị, gịnị ka eze ndị Igbo na-ajawo mme o ji wee nọrọ n'ime nga tata? Sọsọ okwu ọnụ nkịtị, o gosila okwu egbe, sọsọ okwu ọnụ nkịtị ka okwu. Ọ ndị Yoruba gba mbọ kwụrụ ọtọ wee mee sure na emelụ dati nwa amadi onye Igbo ahụ arrest. N'ime nke mụ na gị na-ekwu tata, ọ nọ n'ime nga maka sọsọ okwu nkịtị, obulokwa egbe. Now, unu n'anya, egbe na-ebu ọkụkọ na ebe ọbịa bụlụ ọkụkọ niile n'ebe ahụ ebido tibe mkpu niile ahụ ha na-ete ama abụ egbe ahụ olu echi ka ọ ghara ịbịa bụlụkwa nwa ọkụkọ ahụ again. Ịma ihe o ji anachiete ịbịa bụlụ nwa ọkụkọ? Ọ ma na o nwere ife ọkụkọ ahụ ga-emie n'ọkamịa ọbịa bịa bụlụ nwa ọkụkọ ahụ. Ụmụ ọkụkọ ndị ọkụkọ niile n'ebe etiwe mkpu kwọkwọkwọkwọkwọ ndị ga-efenye under 5 minutes ha edeju. Unu n'anya ka minutes ha edeju. Unu n'anya ka ife niile a na-agụ unu afụ ka asari deju. Ihe ọ na-eche bụ ka ekwuwe okwu niile a once ihe social media end ọ bịakwa strike ya. Mana ọ bụrụ na ndị Igbo take any upon themselves, ha ga-etinye full stop. Then unu amalụzie ndị bụ ndị Igbo gọvanọ a, maka na unu n'anya ogbugbu na-egbu ụmụ nwanne anyị na Ebonyi steeti. Ị gaa na Asari Tokumbo meseji ọchị gị na mgbe Nyesom Nwike bụ gọvanọ na his boys jechara ọlụ wee na-abata, Nyesom Nwike security wee jide ha wee kpochie ha. Onye Nyesom Nwike ọda ka release his boys. Essentially iji unu na-abụ kedu ndị ya na river nwe bandịrị o Imo steeti ka ya na river nwe bandịrị, and the boys anya hụ jere ọlụ kedu ọlụ ebe ha jee n'Imo steeti? Ọ bụ igbu ndị Igbo. Ha ogbuche na free. Immediately o mee that video, Nyesom Nwike release area his boys kpolo egbe mgbogbe niile kponye. Maka gịnị? Ọ ndị Igbo ka ọ bịa gbuo. Ogbulo ndị Ejo, ogbulo ndị Ishekiri, ogbulo ndị Irobo, ogbulo ndị ọzọ anyị nwa ka ogbu. Mana ndị Igbo ndị ahụ si na ha ọnụ ha na-elu n'okwu n'unu agụrụ akwụkwọ, ọnụ a ka ọ dịrị ịnwụla Asari nwụpụta ya na court ka efụzie that law ga-edefend Asari na that statement, ka ndị Igbo wee mara ebe ndị bụ their enemies. Mgbe aka anyị ga-eji ma yes na ndị anụnwa akwụrọkwa na Asari n'azụ, na ndị anụ akwụkwana ya n'azụ. Oke n'ọdịsi Igbo gọvanọ, any Igbo gọvanọ mpụta wee kwụla Asari n'azụ, ndị Igbo amalụzia na onye bụ their enemy. Ka ngwa ndị Igbo nke bụ eziokwu, oge agago mgbe ị ga-ede pụta na onye bụ gọvanọ chịkwa iri ugwu. Ndị gọvanọ mkpọtara onye ọzọ, onye mba ọzọ ka ọ bịa gbuo onye Igbo ọbụla na steeti ekwesịrị ọdịlọ mma ịdị ndụ until anya mụta na enye ọbụla kpọrọ onwe ya gọvanọ wee gbuo ndị Igbo kwesị ka o soro ogbugbu ahụ ogbu wee na mmụọ. Ma ọ bụrụ na ya mere ihe dị ọna, ma oke ma ngwere ma ụchụcha ma ewu ga-eji ndị Igbo na-agba bọọlụ. Ihe anụ anyị na-abịa, ihe abụghị ihe social media. Ihe a bụ ihe anyị ga-ana anụ wee jiri nwayọọ wee kpa nkata. Ana m atụ anya na by this time na aka m anụgo na lawyer about 50 lawyers apụtago take this case upon themselves. Mana wee luo kịta afụbeghị m any lawyer, afụbeghị m any statement from any person, afụbeghị m any condemnation from the people nsi na ọha nwa bụ ọnụ na-ekwulu ndị Igbo. Ndị ka na-ekwu okwu bụ ndị na-enwelo ka ọra ha, ndị na-egbu the poor masses, ndị dara ụbịam na ndị average ọnụ ha ada elu n'okwu. Ọ njigosi unu na ndị ahụ ọnụ ha na-elu n'okwu na ha nwa ma ife Asari na-ekwu. Ọ bụrụ na onye Igbo ha yatara Asari wee kwụọ ọnụ ụgwọ wee kpọbata Asari n'ọrịa n'azụ, Asari wee bịa gbuo ndị Igbo o protect Asari. Asari nwere ike ịpụta na vidio wee na-ekwu okwu dị ọṅa. Ọjị ụzọ kalụ kọntraktịrị Asari, Hope Uzodimma kọntraktịrị Asari, akwụrụ Asari ụgwọ. Now after ka ọ gbuchie ndị Igbo with the help of ndị Igbo governors, then ọpụta wee kwuo ihe ahụ okwu. Achọrọ m ka ọ bụ na o nwere ndị Igbo ka bụ ndị Igbo nọ na be anyị ka ha were Asari wee set example, maka na ihe anụ adịgo too much. Ọ bụ na unu eji ha Asari wee set example, ka m gwakwa unu anyị mechie mkpọtụ niile a, ọ bụ na o nwere ihe mere Asari, ịmalụ na ndị Igbo anago n'iyi for everlasting. Because amaghị m ebe si Karabari aga. How many people nọ na Karabari ke ofu onye from Karabari ngeji wee jide ndị Igbo niile n'anya n'iyi? Ọ bụrụ sọsọ ife onyonyo ka anyị ga na-eme.
nwanna ọ bụrụ na ọsọsọ ife onyonyo na-enwere ihe ọzọ ịma na ndị Igbo anago n'iyi na ị ga-ekpochepụ anyị n'anya adịrọzi mma ibi. Enwere m ọtụtụ okwu m ga-arapụ unu hie, mana achọrọ m ka unu malụ na ọ bụrụ na anyị tichie mkpu a wee gba nkịtị, asarị ka ya kọntinu na-egbu ndị Igbo woto and o nwere ife ga-eme. Ọ bụrụ na anyị kọntinu gba nkịtị without iji ofu onye a wee set example ka ndị ọzọ malụ na o nwere ife Igbo na-eme eji atụ ha egwu, onye ọzọ ka ya amanyite take over from asarị wee gbuo ndị Igbo woto and o nwere ife ga-eme onye a ọ na-aka o si ebido. Ọ gwa gị na nna ha mere ọ bụla okwu asị na nyanwa ka ya emekwa ya and ọ na-eme ya amụ ama na ọ na-eme ya. So ọ bụrụ na anyị fụ onwe anyị n'anya, oge anyị ga-eji wee mee ife Igbo ji wee bụrụ Igbo elugo, ka anyị rapụ na ife Facebook ka efolo onye one on ground. Ọ bụrụ na ya emerie ndonu ndị Igbo. Ọ gụchakọrọ m n'ọnụ. Aka m bụkwa nwanne unu nwoke MAP, eziokwu bụ ndụ. Ndewonu.